Ọkwa m bụ fine boy. Van Vicker eru ịkwụghị ụgwọ ife n'iri mugu. Ị mara na street ka ị nọ. God have mercy upon us. This man. Ị dey smoke igbo? Ị dey take ndị ahụ? Chidiade. God have mercy upon us. This man. Ị dey smoke igbo? Ị dey take ndị ahụ? Chidiade. Mba alọ nwalọ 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 na nwalọ ka ife na-eme. Ọ ya nọkwa ya. Ma bụrụ na ọ chọrọ ka ị na-emegodu uru nke nwa akagodu m phone a, emegodu m ka o si, negodu m this phone. Ka ọ mụrụ mụrụ anya na-atọ. Mụrụ mụrụ na phone phone phone. Na imekọrọ ọkụ. Imekọrọ ọkụ. Ọ bụrụ ya eh, your man go there. Your man go there. Aja ibe ya aja mbosi ọzọ ifonu mmadụ izerie. Ugwu. Igbo ho. Igbo ho. Ọ dị ka anyị na-awa awa. Gbelu ka o si eme. Keke ka o si mee. Enye gị phone, bịa ma mmadụ gị phone, si kwuo ka o si mee. I don't understand. Meaning gịnị? Ọkwa mụ na gị na-amụ ebe a kịta anụ nwa. Ọ na-ama gị isi n'ọrụ ka ị na-ezu ezu. Ị na-eke eko. Ị na-apụ ala. Mụ na na-abụ ebe a kịta weta m phone. Ọ nọrọ n'ihu ya kịta kịta anụ a ji arụbada na anakwa phone ihu ya na ọfụma phone ezuru ezu. Ọ na-abara m mba na ba mba fọ gịnị? Amamihe anya ya mere eme. Ọ na-alaba ka anyị kenegodi first. Ka anyị kenegodi. M ga-adọgodi afụkwa m alaba ahụ. Ma ọ phone ihe esi agbagodi m touch ka mmanụ ka o si. Ya gwa gwa otu based on the phone. Ọ nọrọ na amadị mmadụ eto si bịa. Nara phone, sị na phone, phone hapụrụ ha phone. Bịazie ebe a kịta na-asị m na ọkwa m nọ ebe a. Ka ihe gbasara m ntị ndị a. Chọrọ ọkụ si ezu ochi n'ogbe a. So ihe a plan uru n'ogbe a. Ọkụ si ezu ochi, phone m na-ege, ụmụ alaba gị were ya. Esi na phone zuru ezu, phone zuru ezu ọ gaghị. Bụrụ ewe n'iwe ka njigodo gị iji fork aṅụ tii. Dịka mmadụ esinye gị phone ka ị gbara ya tọọchị rapụrụ ọzọ si from nowhere. My brother, I don't understand. Ọ nọkwa m ihe ebe ahụ, mmiri nọkwa here. Nwanne ịsagokwa o, ya akwụkwọ dị phone o. Ọga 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 ọ dịka ị na-ayọ ọ dịka iji m egwu egwu ọ dịka m ọbụla m before ọ dịka ọ dịka ị na-eke ekwe nsụkasịa gị ebe ozugbo ị na-ayọ ara ọga ihe dị phone akịta bụ 15 kpa ozugbo ha adịgba ya kara bụ ozugbo 15,000 ihe mere ebe phone ị na ebe ahụ bụ olu gị phone ka m gwa gị nkịtị. This nigga ji m egwu Na na wa mmiri nọkwa ebe a kịta na fuku ya si na-eme ke ka o si ya ma so okay n'oge ibisi ndị sị mmadụ phone ụmụ alọbịa abịa were ya ị na-asị ya ka Onye ọrụ ka gị na-ebukwa n'ime onye. agaghị emere nsọ na anya masị na m ọwara time ị na-ezu ezu Mmiri nọkwa ebe a na fuku ya si na-eme. n'ugwu cheka ọ gaghị mma dụwa gị wipe anya na ka m confirm kwa ya 1 2 3 4 5 6 8 9 10 11 12 confirm mugu ị mara nọ street ka ị nọ ndị uche gị adịrị ya nọ street ka ị nọ na ebe na street ị kwesịrị ịmụ anya ịra na ụfọdụ battery ịra na ụfọdụ battery gị street ka ị nọ street ada amụ amụ street ada asị na ya ịghọtago udo esta na uche gị dị ya obodo tara arụ na abụ ka mbụ cheese akwa iko ogoro m touch akwa mbụ fine boy Van Vicker eru ịkwụghị ụgwọ ife n'iri mugu ị mara na street ka ị nọ mpa street ada amụ amụ o street ịma na street uche gị dị ya ife na-eme m anya onwe ife imenwu mba onwe ife imenwu onwe ife imenwu nje abụ ozugbo ị na-ya ya ya ndị ọgị bam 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 mpe ego gị gbanwe erigo gị awa ebe ọsọ.